Ngewa bonye buru dibia na agworo gị ọgwụ ndị na-achụ gị ọgwụ na gbuo dike bụkwa na mbọsị ọgwụ achọwa dike kpatara ndị be anyị ji na-ekwu okwu si na ọ dịghị mma agha ụlọ iri dike adị ama mbọsị a ga-enwe agha ezi. Igbo daalụ nnọọ n'oge Ugwumba, nnọọ na mmemme ahụ na-ebupụta ihe gbasara Igbo anyị, ma ndị dị mma ma ndị dị njọ, mana anyị na-agbadokarị ụkwụ na nke dị mma ndị be anyị ga-eji mụta ihe. Nwe na-asị gị biko ebe ọbụla ị nọ, ma ndị nọ na obodo Naijiria, mpaghara ọbụla ị nọ na Naijiria, mpaghara ọbụla ị nọ n'Afrịka, ebe ọbụla ị nọ n'ụwa dum gbaa gburugburu na-enene m dịka nwa afọ Igbo ma ọ bụ onye ihe gbasara onye Igbo na-adị mma. Ịbụ onye anyị nụtara anụta, anyị si na mba ọzọ wee nụta ewee ghọọ onye Igbo site na anụmanụ. Ana m asị gị nnọọ maka na anụbatara gị na ebe ekwesịghị ịnụrụ gị maka na ịbụ onye kara aka. Igbo daalụ na anyị anabata unu n'oge Ugwumba nke ụbọchị tata. Nwe na-asị gị na ya bụ ihe emekwana egwu akụkwananụ ama wee gbaa ya mere ka anyị gbapụ ọsọ. My name is Ultimate Commander, the World Heavyweight Wrestling Champion and the Ugwumba Ambassador. Ndị Igbo na-enene Ugwumba ebe anọ. Ihe ọwụna mmadụ na-emekwanụ na-emetụ ya ọfụma n'ụwa, ijiri ha n'eziokwu na-eme ya, tụkwasị ya obi, na-agbasi mbọ ike, na-arụ ya na-arụsie ike, ị ga-eji ya rachapịọm, a ga-eji ya mara onye Igbo, ị ga-eji ya bụrụ onye afọ ya na-ewu ewu n'ụwa niile. Maka gịnị? Na nke ọ bụla ị na-eme na-emeta mma iji na-egboro ndị mmadụ mkpa. Amaara m na oge ga-abịa mgbe ndị na-ekweghị ga-ekweta. Biko n'ụbọchị tata ọ dị nwa afọ Igbo onye metara na mma anyị chọrọ ịkpọbata maka nkata bara uru. Onye na-ekwu okwu ya bụ otigbu ịnyịnya, onye eji ịgba mgba wee malụ, dịka ọ kọrọ anyị na Chineke na onwe ya gbara mgba. Mana ọ gwara na asị m kwuo, asị m na ọrụ mbụ Chineke rụrụ ka o kesịrị ihe okike bụ ọrụ ịkwa akwa. Maka na mgbe Adam na Eve gara wee gbaa onwe ha ọtọ site na mmehie, Chineke bụ onye jiri ihe kekọnatatụ ihe, kwakọnata akwa ihe ha wee kpuchie ha ọtọ. Maka gịnị? Mmehie na-ekpughe mmadụ ike. Igbo daalụ na anyị nọ n'oge Ugwumba n'ụbọchị tata wee chọọ ka m kpọbatara unu ya bụ nwa amadi Ugwumba. Ya bụ nwa amadi agana na ọtụtụ mba dị iche iche na mba ụwa dum ka ọ gara gbaa mgba wee merite, wee tụtụ ugo dịka onye mmeri ụwa niile, wee bunye ya belt, o ji bụrụ world champion. Maka anyị na Ultimate Commander Noriano n'oge Ugwumba. Aha m Osita Offor, ihe eji mara m the Ultimate Commander, dimba Africa, dimba ụwa niile, dimba ndị Igbo. Abụ m onye Ọbahanna atọ, n'Umunnochi local government area of Abia State. Mma sị na ajụjụ ahụ karịa gị mma na ị gara jụọ ese, mana nke bụ eziokwu bụ na nne m ya nwaanyị a na-akpọ nwaanyị ka nwoke ike, because mgbe ochie a sị na enwere omenala a na-eme ndị mba dị iche iche bịa, ndị obodo a na-akpọ mgbe ha na-akpọ ha nkiri, ndị ogbu nkala, ndị neighboring town. So ha bịa ha ejide ndị be anyị gbuo ha, tie ụmụ nwoke ihe, tie ụmụ anyị ihe, onye ọ ga-agba ọsọ. Mana nne m onye na-abọpụta ha na ha ncha niile na-agbara ọsọ, wee sizie n'aka nna m wee ruo m. Ma ruo taa m na gị nọ, onweghị nwoke mma nọ na be anyị ka nna m wee shike. Na ụmụazị m ihe eji mara m omudo, otu m sikwere mega udo, ọ bụla okwu ga anaghị ekwu okwukwu mee gị okwukwu. Ọ bụkwa na ishiri ike karịa mmadụ niile
igbuzie mama na ishirike na primary school ọmụ represent ga na atọ central school na mgba anyị rutere m mgbe ahụ a na-abụ mmadụ nwụọ akpọ ụmụ okorobịa bịara egwu ili ha na-egbu oge sọm egwu ili sọm so and erutekwa mgbe ahụ ọ na-aba anyị pụta anya jee na-ewere azụ na-avụ ọhara rutekwa m ejigo m aka wude nchi ugbo lab enwere m ike iji egbe ma ọ jiri mma na-achụ anụmanụ beta ọdụ m ka ọ ya gbana m tụhapụ ya m were aka chụwa m jide chukwu agọzie ụbọchị dade kemgbe ụwa kwana o nwere oge m visiti ga ndị eze kwana ihe wu oziọma ma ọ ka asụsụ Igbo ghara ịnwụ na Amerịka ebe anyị bi ana m asụrụ onye ọcha Igbo onye ọcha gwakarịa m okwu ma aghọtazi ihe ọ na-ekwu ma sụbara Igbo ka ọ ma nke ọma nke ọzọ so ọ dị ọ mara go m arụ nke bụkwa eziokwu za mgbe amụrụ m bido gbawa mgba ejibeghị m etiti onye onwe ihe o mere kama mgbe eji ahụzi ntiti o mere were kwụọ m ụgwọ ọ mgbe lemise ahọ 1994 ewinere m Nigerian National Cruiserweight Championship 1998 so and kemgbe ahụ akpọ m ebe a maka na ijiri ha na-akara ugo ndị mmadụ achọgharịwa onye ji akara ugo mgbe ahụ ya na-ekwuzi awụhụzi Osita Offor ma ọ bụ Ultimate Commander ya na-ekwuzi owo the National Superstar Cruiserweight Champion onye ji ya achọwa na o nwere nwa afọ Igbo ji ya mgbe aka ọrụ m m ji eri nri mgbe ụfọdụ ana m agbazucha mgba 5 times in a week onye ọbụla si na mgba abụghị real onye ahụ na ihe onye ahụ na-akọwa na Chineke abụghị real ama m na ị nwere idea that na sports niile a na-eme eme sọsọ nke Chineke ji aka wee mee bụ mgba Chineke gbara mgba utu Jacob mgbe ị na-ebido okwu isi na ọ na-abụ onye merie mgba akpọnye ya adaeze ọlụọ nke gosiri na adaeze o ihe eji ama nwoke karịrị ibe ya so ihe dị na mgba otu onye si ghọta and adọnkwanụ m ka ọgụ kacha mba niile nọ n'ụwa mara ihe eji wepụta ụwa niile wee gbakọnata ewesi oke Osita Offor onye Afrịka ya bụ ejide ụmụazị be anyị kugbusie ha buru bet bunye ha achọghị m ka ndị mmadụ tụwa ụjọ ị na-eme ụmụ ha ala ụdị gbaa mgba bet ama m na ihe ọbụla a na-eme n'ụwa mmadụ nwụọla ya awụrụ egwuregwu and ama m na ị nwere idea that ụdị mmadụ dị ka Owen Hart bụ n'imere gị ka ọ n'ọnwa mana ama m na ala Igbo ihe eji ama dimkpa bụ onye meriri ibe na mgba kama na ihe dịzi iche na be anyị ọ na-abụ onye merie akpọrọ nwaanyị kpọnye ya and akpọrọzi nwaanyị kpọnye gị nwaanyị jee n'ụwa ike nasịsịa gị ike gị ma gazi fọdụ so mana ụdị mmadụ anyị kwanụ anyị merie asị akpa ya anyị nwaanyị anyị dịsị ha mba anyị ego so ọ ya ihe dị iche na ya mgba bụ ihe eji mara ọdịnala n'ugwu Awụsa ịchọrọ ịlụ nwaanyị ụmụ ihe a ka eji ama onye tozuru etozu na nwoke ma akwụkwọ m gụrụ agụ true wrestling everything m mere true wrestling na ịma onye mbụ true wrestling and ama m na ọ bụrụ na emetegaha m otu o si do ndị mmadụ anya onweghị ya na-ajụ ese m ama m na n'ime na enwere nwanne anyị nwoke a na-akpọkwa Power Mike. The fact is, to me, he's the only world champion from this part of the world that I took after his step. And I'm no so can can carry ya. Merenju we go to Siga Ubu, we carry Manyo, raise their record and everything. Ndem Negaranya Nchoro ibit their record. O Madarika Hogan. Okwem Kiyota na manamba, mana ball, mana okpo, mana ihe niile, mana ịzụ ahịa, mana ime ihe ọbụla mmadụ na-eme wee wụrụ mmadụ bụ karịa. I'm the only individual EFCC uses as the EFCC ambassador. I'm ichetara na ruo ugbu a
National Assembly Peace and Sport Ambassador. Professor Dora Konyirimenem, NAFDAC Ambassador, when she was the DG. Mgbe a chọrọ ime immortalize Ikemba Nnewi, ọmụka ndị Igbo bịakwutere sị ya immortalize anyị Ikemba Nnewi, because ha maara na Ikemba bụkwa ọgba mgbakwa n'ụzọ nke. So then abịa na my place na ụmụnnochi ebe m si, ugwu a na-akwanyere m na be nna m, amaghị m na ndị Igbo nwere ike isi ọ na wee kwanyere mmadụ ugwu. So n'ịza ajụjụ gị bụ na ndị be anyị recognizere ihe m na-eme. Onye amụma nke m adị m ire na be nna m. Ama m na ịma na World Igbo Congress, we are the biggest Igbo organization in the world. And World Igbo Congress comes together, we nye m award. Ebe World Igbo Congress nwere ike inye m award, which means na ndị be anyị nọkọtara ọnụ. Also na ndị be anyị kwan recognize ihe m na-eme. O nwere mgbe m nwere mgba oge eji ihe cowbell egbuwa m isi na I was in South Carolina. The people there gather, apart from my normal bodyguard and police escort and every other thing. Ndị bịara kpọrọ m buru m jee Carolina Medical Center. Ndị Igbo anyị ebe ahụ ndị na Igbo ka nọ na-asị ka ihe unu hụrụ ka onwe ọbara ka na-agba. Ebe anyị ha ji Igbo na-asị m nna ndo, you know. So mgbe m nwekwara mgba so many places mana Washington ndị Igbo. So ebe ọbụla na-aga ha na-abịa nọnyere anyị and ha na-akwadokwa ihe a na-eme kama ihe ndị be anyị niile kọwara ha ihe ị na-eme ọfụma ka ha ghọta, and ihe ọbụla ị na-eme ya wụrụ ihe ọma, anyị awụkwara ihe ebunite aha be ha, because ndị be anyị nọkwa obodo oyibo chọrọ ihe ọbụla ya na-ebunite aha be anyị ebe ọbụla ha nọ. Achọrọ m ka anyị na-agazibe anyị tosa agazibe mba ndị ọzọ, because ndị be anyị na-anọ na Amerịka na-aba mba na-asụ bekee na-asị ihe anaghị agazi ọfụma na Naịjirịa. So m bịakwa masị ihe ụmụnne m, isi na ihe anaghị agazi ọfụma na Naịjirịa, nata Naịjirịa ka igosi ndị Naịjirịa etu ya esi mee ka ọ dị mma. A sị na ogbu na mma na ana na mma, ọgba egbe ya na egbe. Onye na-eme ihe ọma ka ihe ọma na-abịara. Onye ọbụla sị na Chineke adịrọ, onye a amaghị ya were m mere ihe ma sị na ihe Yoruba ama iji maatụ, because nne m na nna m bụ fama, mana ugbu a anaghị ejizi aha nne na nna m wee mara, kama ejizi aha m wee mara nne na nna m. Ugwumba bụ Ugwumba. Igbo bụ Igbo, daalụ. Anyị na-ekene ya maka ịtụtere mba anyị ugwu wee mee ka a mara onye ọ bụ ama, mara ndị Igbo ama, maka na ebe ọbụla a gara a na-ekwu ultimate commander, a na-asị kedu afọ ya, Osita Offor, onye Igbo, nwa afọ Naịjirịa. Ọ dị mma ụmụ afọ Igbo, daalụ nọ. Dobiko n'ụbọchị tata ọ dị mmemme pụrụ iche nke ndị Ugwumba mere anyị ji wee na-eme ịkwalite asụsụ Igbo n'ebe ụmụaka anyị nọ. Ọ bụrụ na ya bụ ihe na mba Lagos anyị nọ, ụmụaka ndị na-asụrụ Igbo ha na-eneghị ka iyi azụ afọ, wee bụrụ na anyị chịkọbara ha obere mmemme dị agha iji wee kwalite mmasị ha n'ebe asụsụ Igbo nọ. Ọ dị ọtụtụ ndị ama aha ha, ndị dịka Emeka Ike, ndị dịka Aki, ya bụ Chinedu Ike dị Eze, ndị dịka Dauda, nakwa otigbu ịnyịnya ultimate commander Chief Osita Offor. Ha niile bịara wee nọnyere anyị wee kwalite ụmụaka. Kamgbe ụbọchị ahụ ụmụaka ka na-akọ akụkọ erukwa ugbu a. Wee bụrụ na anyị chọrọ ka anyị gosite unu ihe mere n'ebe ahụ, ebe anyị nọ mee ya bụ na Lagos steeti. Opurobios Igwe Ejenga.
Ugumba bụ Ugumba. Chinedike dezi nke a na-etu akị ka a na-etukwa MFR unu lelee Ugumba nke ọbụla nọ ọ bụ Ugumba ma ọkwa na Ugumba ugwu onye ndewonu unu akpatụkwala TV aka hafịa nga ọhụrụ lelee Ugumba abịa bụ nke mbụ Igbo kwenu kwenu kwezonu lele n'Ugumba Ugumba ka anyị nọ ọwa ebe anyị nọ dị ihe a Osikapa bụ okwu bite esi n'asụsụ Hausa bite ya kedu okwu ọzọ jigida osikapa na jigida esi n'asụsụ ndị Yoruba bite jigida ndị ewere ọ zatara ya grama bụ gịnị n'Igbo gịnị bụ grama gaa n'oche gị grama bụ ụtọ asụsụ okwu ntabi ire ị ga-ekwu igboro atọ ụkọchukwu Okechukwu kwuru okwu n'ụlọchukwu dị n'alọchukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu n'ụlọchukwu dị n'alọchukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu n'ụlọchukwu dị n'alọchukwu kwe ya otu a si kwu ya ugboro atọ ụkọchukwu Okechukwu kwuru okwu n'ụlọchukwu dị n'alọchukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu n'ụlọchukwu dị n'alọchukwu ụkọchukwu Okechukwu kwuru okwu n'ụlọụka dị n'alọchukwu ọ zabara ya kpọpụta ihe ise ndị Igbo ji eke ekike ọlaaka ọla olu ndewo nwada student bụ gịnị n'Igbo ụmụ akwụkwọ gịnị bụ student not student ụmụ akwụkwọ student bụ nwata akwụkwọ ọ bụghị nwa akwụkwọ ụmụ akwụkwọ gawa n'oche gị minute bụ gịnị n'Igbo minute bụ abụghị tentem ihe minute bụ nkeji gawa n'oche gị ịdawara isi were mmasị mee otu ahịrịokwu gawa n'oche gị 12 am bụ gịnị n'Igbo ọ maghị ya gaa n'oche gị kọpụta aha anụmanụ atọ na-ebi n'ụlọ mpama bụ anụmanụ ụlọ anụlanụ aha anụmanụ atọ na-ebi n'ụlọ ọ dị mma ma ndị nne na nna ụlọ anụla unu bụ anụmanụ ọ ka hapụ
kwuru, ọ bụghị m kwuru. Foonu bụ gịnị n'Igbo? Ekwentị. Ọ tatara ya kọrọ na aka n'ọdụkọ ebe a. Nwoke a mụrụ ụbọchị orie, kedu aha e nwere ike ịgụ ya? Aka aja aja na-ebute gịnị? Aka aja aja na-ebute gịnị? Mezuo ya. Ọ maghị ya, gaa n'oche gị. Izu ole mebere otu ọnwa n'Igbo? Ọ sị na ọ bụ izu atọ, ọ bụghị izu atọ. Izu asaa mebere otu ọnwa. 100 bụ gịnị n'Igbo? 100 bụ 10 ọ zatara ya? Ọ bụghị ya. Ndị Igbo kajara akaja nọ n'ụlọ, nọ na mba, obodo oyibo, ebe ọbụla. Kiliba na Ugwumba, nwanne Ugwumba gara aga yo. Ọ dị mma ọ bụrụ na anyị ga-emeri n'ọgụ anyị na-anọ ime ka asụsụ Igbo ghara ịnana, mara na anyị ga-esite tata wee kwụwa ya bụ mmiri mgbe ọ dị n'ọbụ ugwu, site na ịkụziri ụmụaka anyị ihe gbasara asụsụ anyị. Ịfụnanya onye nke a jụrụ sị kedu anụmanụ bi n'ụlọ, wee kpọọ nne ya biko anyị chọrọ ịpịachi ọnọdụ a n'oge gwụrụ agwụ. Nwe na-asị gị biko na mmemme ụmụaka dịkwanụ, ọtụtụ ihe anyị na-eme aji akwado asụsụ Igbo n'ebe ụmụaka nọ dịkwanụ, kama anyị chọrọ ndị nkwado ka ya bụ ihe wee na-apụtara ụnụ nke gbanyụ. Anyị chọrọ ịpịachi ọnọdụ a n'ụbọchị tata, nwesị gị biko nwa afọ Igbo emechuna ana Igbo ihu. Biko ọ bụrụ na ịmụta ụmụ sụọrọ ha Igbo, gosi ha ihe gbasara ọdịnala, gosi ha ihe gbasara omenala ndị dị mma. O megide ihe ikpere Chineke, ihe ejiri mara Igbo, gwe na ọ bụ nwa afọ Igbo. Ugwumba. Ihe ọ bụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo.